ọ bụ egwu a ka anyị na-etiri odogwu Reginald Chukwuemeka ilu anụsị odogwu egbe a na-agba anyanwụ nke izizi n'ihi ala na-ekenekwa emekere ọ na-achụ kere ngere kwuru aṅụ ezi Igbo na China ị ga-adị ka echiri echi ada agwụ agwụ oju na-eme ọgọ n'ihi ala eze ome ọgọ na-ekenekwa emekere ọ na-achụ kere ngere kwuru aṅụ ebe a na-agba anyanwụ na-asị m ijebe ije awara ụbọchị njikwa afụka na ga mma ise ọkwa gị ka m kenere gị lọlọ gị nwaanyị ọma Chineke nyere gị lọlọ Chioma ilu anụsị osodi eme nwaanyị ọma ị ga-adị ka Chineke adị agwa agwụ lọlọ egbe a na-agba anyanwụ n'ihi ala oju na-eme ọgọ na-ekenekwa emekere ọ na-atụ kere ngere kwuru aṅụ izukọ ka m kenere gị odogwu onye ka Mbadichi Waga odogwu Waga na-ekenekwa emekere ọ na-atụ kere ngere kwuru aṅụ n'ọsọ m n'obodo na-eze na Waga na Brazil na-asị m ijebe ije awele ụbọchị njikwa afọ na ga-ama CEO Managing Director MG Continental Hotel and Suites the MG Continental Hotel and Suites n'Owerri Waga na Brazil na-asị m ijebe ije awele ụbọchị njikwa afọ na ga-ama Igbo na ndị a na-emerụ ụbọ egede ndị na-emerụ ụbọ n'obodo eze karịrị odogwu Igbo ala mụ Igbo na-ara n'iche n'ife ya mee ya mma ọfụnanya ka ọ dị ebe a na-agba anyanwụ ife ikwulu eme ebe na-eme nwa obodo okporo ezi Igbo n'ihe oju na-eme ọgọ oju na-eme ọgọ iruri ihe na-ada jide echiche ọyọcha ọyọcha mana mmanwụ ejelo oju na-eme ọgọ n'imewe ife ị ga-eme na ọkanga eze ome ọgọ oju na-eme ọkọ na mmanwụ okwu n'ọbọ agbalịrị ọnụsị odogwu n'ihe ala Reginald ilu anụsị ihe na-ada jide echiche ọyọcha ọyọcha mana oju na-eme ọgọ n'ihi ala ị ga-adị ka Chineke ada agwa odogwu egbe a na-agba anyanwụ onye amara ka ebe Reginald ilu anụsị ebe a na-agba anyanwụ nke isi n'ihi ala omenala oju na-eme ọgọ omenala onye amara ka ebe ebe a na-agba anyanwụ ịchọba ndị ju na-eme ọgọ Reginald ilu anụsị ebe a na-agba anyanwụ n'ihi ala odogwu na China ezi Igbo na China onye amara ka ebe omenala ebe a na-agba anyanwụ omenala ezi Igbo onye amara ka ebe irusie n'ihi ala na ndị lụrụ ụlọ dị ka aja on 25 December agbapela ụlọ mmadụ ịbụọ ana m akpọ gị oju na-eme ọgọ ebe a na-agba anyanwụ n'ihi ala odogwu ezi Igbo na China ezi Igbo onye amara ka ebe odogwu onye amara ka ebe asị m ijebe ije awele onye amara ka ebe Reginald ilu anụsị ebe a na-agba anyanwụ nke isi n'ihi ala odogwu ijebe ije awele ebe a na-agba anyanwụ nke isi n'ihi ala odogwu
Brazil CEO MD Hotel and Suites Eko na n'Owerri ndọma eje mba nwankwo ejebe ije ebe a na-agba anyanwụ ịdakwa edegwu asị m kama egwu nwa ga-aghọ n'ụmụafịa ka agbawa nna m udube ibe ịma na egwu doro gị anya ebe ọ na-agba anyanwụ n'ime wifi ga-eme na ọkanga mmọnwụ oju na-eme mgbawa oge na-emebe m ife mgbawa oge na-emebe ogene nwaja ike na-asụ n'oyibo ntibe okokoko ihe mee nwa na gbanyanwụ igbo na anyị bụ mmọnwụ odogwu n'ihe a ezi igbo na China odogwu adịghị tara ofe ka ọ na-arịa ka mmọnwụ odogwu ogene gbariwe m onye nwoke na-abịa ebe a na-agba anyanwụ nke izizi n'ihi ala odogwu ogene gbariwe m onye nwoke na-abịa anyị ebido ụgbọ na onye nwoke na-abịa ogene gbariwe m onye nwoke na-abịa anyị achịrị ụgbọ na ndị nwoke na-abịa ogene gbariwe m onye nwoke na-abịa ebe ọ na-agba anyanwụ Happy Xmas ogene gbariwe m onye nwoke na-abịa oju na-eme ọgọ na-ekwe jaiki na ndị egwu ya ogene gbariwe m onye nwoke na-abịa asị m ijuwe nụ ijebe ejebe ije awele ogene gbariwe m onye nwoke na-abịa ụbọ ndị ọzọ edewe ede ụbọ ndị ọzọ oju na-eme ọgọ eyi na ndị nụrụ ụlọ n'ihe ala karịrị akarị ọkwa on 25 Disemba ka agbakwere mmadụ ịbụọ ụlọ n'ihe ala na Anambra steeti oju na-eme ọgọ na-esi n'ihe ọma ị na-emere ndị mmadụ na Chineke ga na-agọzi gị ịma na na-agba bọọlụ last year odogwu na iwepụtara ego wee si ndị ọbụla gbara bọọlụ inyere ego n'ofu n'ofu eze ụmụ ọgọ n'ihi ala na-ekerekwa ebe ekere ọtụtụ kere nkenekuru ịma na onye asịrị ya jide ka o ji na ka ọ na-eme elike ebe ọ na-agba anyanwụ nke izizi n'ihi ala na-asị gị daalụ deje asị m idebe ejebe ije awere ụbọchị njikwa mfe na ga-ama maka na onye na-enye enye n'ụwa ka Chineke na-enye ebe Ejeki Nwamba na-asị na ọganihu ga-adị ka osimiri maka na osimiri ada a sị na ọganihu ga-adị ka ezi maka na ezi ada eshi sara ji na-adị iru anụ si maka arụgụ ụbọ maka ana m eriere gị ndị ilo ebe ọ na-agba anyanwụ osisi fụrụ ga atụ mgbe ufere ma jiri ihe onye tụrụ ife iji arịta n'elu ido sarịdị na dị n'elu echi oyi ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbara ufio niile ịma na iro na-asị na-egwu ana onye ma na ezi Igbo ga-abụ ọgaranya ịma na ihe na-esi n'afọ wee ebe odogwu a na-ama ebe nkuchi okwute isi ga-aga ruo onye si ụlọ bịa ya atọ ọka irusie na n'ihi ala na ndị ruru ụlọ dị ka aja oju na-eme ọgọ ọganiru bụ maka onye udo Ejeki Nwamba
anyanwụ ije awele ọsị ndị ọgwụ ọbụ na gawa ebe nọ n'isi ụgbọ oke biri ama ntụ egbe ndị ahụ doro gị igu azọkwasị na ya ọkpa ịma na ị ga-abụ onye melụ ngozi onye ukwu nsede mba ọrụ egbe ruru gbogbo ma ndị ọ rụrụ ụlọ ma ndị ọ bunyechara moto ma ndị ọ kpọpụrụ obodo oyibo ma ndị ọ nyechala certificate onye ọgwụ njeje mba ịbịa na ịgbatịpụ aka egbe na ihe ọ bụ rufio niile kama na iro na-asi na-egwu ana ya maka ndị nyere scholarship si papa gụba akwụkwọ eze ụmụọgụ odogwu eze afọ juru ka